ọkwa ifuru nwaanyị nọ n'ime ya ekwekwe na ka ile gwụọ ịnwa nwale gwụọ nwanne ọkara gị njọ o tie gị n'aka bịa aka like this chọọ 1000 ihe eji wetachi efulọ nwanne mara ime n'onwe gị n'ụwa nke Chineke anụnwa ekwekwe na ịmara ihe eme ka ọ ghara ịkọ gị n'aka nwanne mee ya sofa na akwafuru gị ọbara ịmara ihe eme n'ụwa na nwaanyị nọ n'ime ka ọ ghara ịkọ gị n'aka my brother mee ya sofa na isi mmadụ adaghị na akwafu gị ọbara ụna nsikwa gị ka o si dị because ọkwa gị n'aka nobody there for you ihe na-efili na ọyị nwoke na ụna mere nke na nwanne gị nwoke mere nke ọ na ọyị nwoke jikwa ejide ego dị ụtọ n'ime nke na nwanne gị nwoke